Nga no do ana aba eba eze anụrụ nwa ṅụrụ mmadụ ahụ na-ekwu okwu ya ya bụ nna m ahụ na-ekwu maka ya ihe aba ịba ya otu aka isi fe ịba eri mgbe anyị ji pụta ụwa ebe anụnwa aga m egosi unu ihe ọ na-eme maka na ị na-agha na ewu anọsị ebe a ị na-agha na ewu anọ ebe a na ihe ewu ndị anụnwa na bịa na-ekwu okwu na-eme ngwa na-ekwu okwu na-esi ya na-ekwu ihe nkwu papa gị na-ese vidiyo mana ị naghị akịta na ileli ekpo ụmụ ewu anọ ebe a kịta na bụ ewu anyị ga-egbu taa maka iri nji ihe ala ofu onye edesị karị nwere ego Igbo karị ihe na-adịkọcha mma nke ọ bụ onye Igbo ikpeziri na egwu n'one ihe a na-eguzi okwu ya na-egwu ube egwu mana ihe na-egwu ube eziokwu mana ihe a ga-eyi zuru ya bụ egwu ya bụ a na-eje mgbe gboo eweta isi ehi jeba isi ehi ahụ kwoo na ihe ewetakwa isi ehi aba ya eweta ihe dịka achọ igburu onye ahụ ehi ise enwere ike egote ofu ehi gotazizi isi ehi n'ahịa ga na-aba ya n'ehi ahụ dị ndụ aba isi ghọtago ka Igbo si eme ya mgbe ahụ ya bụ ka a ga-adịpụta na egwu maka ama n'ihi ekwuru something about ewu n'Igbo nso na ebe m chọrọ ịgọ kịta bụ ihe anụ abịa bụ ihu ihe nna anyị ha ọfọ nna anyị ha tiri na ana kwuo okwu n'ime ya ọfọ nna anyị ha tiri na ala kwuo okwu n'ime ya ọ ya dịcha ihe akịta ịbịa na ya nwa bụ ọfọ efu na ọha lọrọ nnọọ dị ofu ya dịzi iche iche ile anya kịta nke a bụ nna m nwe ọfọ nke a bụrụ ọfọ ras ọfọ aṅụrụ mmadụ nke a bụzi ọfọ ras nke ọfọ ihe dị ya nke a na ebe a na-agba ọfọ ihe dị ebuka o si kwuo na anyị abụ agbụrụ dị ya iri na-agba ọfọ dị ka nke mụnwa na ọfọ nke m ahụ na-eti n'ala ịghọtago na-etikwe ndị ochie abịakwatụ ịkwụ ya ebe a abịakwa mgbe e ji eje ego agbụrụ agụọ ọfọ nke a bụ ọfọ rasị nke a bụ ọfọ nke a bụ otu esi wee gụsịara ya na akwụ ya na afọ ihe dị n'ime ya ya bụrụ eji wee kọwacha ya bụ na iri na-abụ ihe eji wee tichaa okwu dị iche iche ihe anụmabịa ya mere ụfọdụ obodo ji wee na ya na nsogbu n'ụbọchị nke taata maka ụfọdụ ndị okenye tiri n'ala mgbe ote aka mgbe gboo ori ure bịa were anyị were anya ọgbọ ji nzi ọgbọ ihe onye emeni onwere ihe na-emeni anyị nụzi n'ụka anyị na-ejezi ụka imirikiti ijiri were kpụrụ ọfọ ndị ya niile jee wufuo ya ndị wufuru ọfọ otu o si wee taa arụ ata na arụ ma nwụọ ọnwụ nọ n'ime ya mgbe niile ahụ maka na ihe a bụ okwu ekwuru nwa oyi na ebe dị otu anụ ma ndị dị na-ana agụcha Chukwu emeka ọkọri ọka ndị dị otu ndị dị otu awee ka oke ka n'ihe a na-agụchara gị ị na-afụ ma na-akpọkọrọ mkpọ oji eme aha ndị dị na-efu na-akpọsị ndị ahụ efu na-akpọcha ọha nwa bụ ndị nọ ebe a Chukwu ọfọ maka otu anyị nọ kịta na ndị ahụ mụchakwara ndị a niile ndị ahụ abụchara ọha amụchakwa ụmụ ha ihe na-anọ ebe a bụchakwa agbụrụ ndị ahụ niile efu a na-akpọcha na ọ na-abụ onye mmanwụ kaba nke ọlaba na-abịa akwụ ịghọtago ọkaba nke ọlaba na-abịa na agbụrụ ahụ ewere debilitekwa ọzọ bụ anyị nwa wee nụkwa ụwa orefu na ọdị ụmụ m ga-amakwa maka ya maka na anyị chekwara nke ọma ihe ndị a niile ebuchazi ihe ha ji wee nọ n'oge ha bụcha ngwongwo na ngwongwo adịsị ebe a iri na nwere ihe ọ na-arụ oge na ha kụrụ akụ ihe ndị a niile ya bụ na ihe na-agọrọ ụbọchị nke taata bụ ihe na-ekwuo na ana m agọ mmụọ anyị a na-agọ ebe anụ abụ eze anụrụ nwa aṅụrụ mmadụ nke maazị ndị anyị na-ekwu okwu ya n'ụbọchị nke taata anyị na-agọrọ ihe ara taata na-eri ji ihe a ji wee gburu ego na-aba were bịa n'ụbọchị nke taata bụ n'afọ ya n'ihu nna anyị ha eribe ji a na-eji enwe ntụkwasị obi na ụbọchị a na-eri ji na a na-eri ya rice ụbọchị a na-eri ji a na-eri ya akpụ nkọrọ eyi a na-eri ji bụ ụtara ji ka a na-eriwaga a na-eji ụtụtụ rụchasị obodo ma obodo dị ọcha mgbe gboo ebe ọbụla a na-eri ji na n'ihe araba anyị o nwere kọmpandụ ị ga-abaghara ikpochasị ọdị ọcha o nwere ebe ị ga-afụ ofu mkpụrụ ahịhịa ga-adị na kọmpandụ mmadụ a ga-ekpochasị obodo adị ọcha ọrụ mmadụ ga-agwa gị na na-eri ji ebe ọbụla maa mma tupu obodo ewere bịa chejie ndị na-ete shampoo n'ọtụ wee bata obodo ndị na-ete shampoo n'ọtụ ndị na-ekpu ihe n'anya ndị na-eme onye gịnị ka a na-eme ife afụ kedụkwa nke bụ ịrụ mmanwụ kedụkwa nke bụ ịrụ mmanwụ iji eme gịnị mana nwa ya nwaanyị lụbịa dị owere iro mmanwụ ahụ ma batụ jụọ ha ebe ọ mere iro mmanwụ ụrụ ga-afụ jụọ na owere mmanwụ a na-agba ure mmanwụ ide okpere eze uru ha n'ebe na jụọ ha be ndị be okeke ofu afọ anyị akịka na-akpọ afọ ha product ya bụ na ya na-agọrọ ụbọchị nke taata na ahịrị na-agọrọ ụbọchị nke taata ede na nwa aṅụrụ mmadụ okoro mkpu oji eme agụ ogoro m razụ edo ọha ndịrị ọba ekwe ndị nna m ochie ebe ọ bụla na ana m etikwo
n'ihe na-ekwu okwu ya na ihe ara na-eri ji taata anyị na-asị na ji ihe ara ga-eri anyị ga-eritekwa na ihe ọma n'ime ya anyị ga-eritekwa na ihe ọma n'ime ya ihe mbere bụ ka m kwuru ọnụ m na ndị ọdịnaka abịagwara ekwuo mana n'ihi na ọba anyị iwo mma abịakwa kwurukwa ọnụ m n'ọgụ ọ dị onye n'obi ka o ji ekwuo na ihe na-aga n'ọfọ n'ụbọchị nke taata na nna asị ihe ọma sakekwara nwoke ya chakekwara nwaanyị ndị niile a na-eti ise ana m asị Chukwu mekwara ha ihe ọma tatakwa ha ka nzu a nwa ihe m buru n'obi bịa bụ ogologo ndụ na-arụ isi ike nna ayọ na-ayọ n'isi ụmụ na-ayọ n'isi ikwu na ibe ihe akụakụ ihe enwe nke ahụ yọrọ anyọkwara eme n'isi mmadụ niile bịakwara ebe a anyọkwara eme n'isi ndị niile na-eti ise ihe a na-aga ọbụ mmụọ nke anyị fụrụ anya nọ na abụ mmanwụ kaba nke ọlaba na-abịa na-egbuchakwa akparata na ga-awụsarịrị onye nwe ubi na ndị niile jiri nganga eje n'ofe ọgbọnọ na o mechara ọgbọnọ aha ete ha n'akwa na-amụkwana ụmụ ụmụnna na onye ọbụla ma onye ire gbasara ọ bụ ebe ọbụla atọrọ awụrụ ọjị ka ị ya atọ ọjị o nwere ebe anyị ọwa ọjị gị gbaghara ya ahụ ọgwụ na ihe anyị na-agọ n'ọfọ bụ ka ichekwakwaba anyị wekwekwudebe anyị n'ọgwụala be anyị were anyị ndị iro were anyị ndị iro were anyị ndị iro were anyị ndị omekome ala ihe ala jurukwa oyi onye aka ya dị n'ihe ala abụso emebi ihe ala ihe ala gbowekwu ya ọkụ onye ọbụla ma na aka ya dị n'imebi ihe ala ihe ala gbowekwu ya ọkụ aba anyị ma mma juo oyi anyị nọrọ dị ka aka ahụ a were bụrụ aka be anyị nọ na-aba jikarị Igbo dịka sị gbanata ya nọ na-emerụ amụ ahụ ya bụ na ihe anyị gọrọ bụ ka a kwara anyị ụzọ ego na anyị nwe emeburu ndị o mere mbụ o merere ndị mbụ mekwasakwa ya bụ ihe m gọrọ n'ụbọchị nke taata na ụra asị nwa otu egwu ede na nwaanyị ṅụrụ mmadụ nwa otu egwu mmụọ niile bekwara ya oke n'ime ya mmụọ niile na-akpọrikwa oke n'ime ya mmụọ niile anyị na-akpọrikwa oke n'ime ya ọ were gazikwere na yo esikwa na ọjị nke a wetara were nye ụlọ ọjị a ga-ewetakwa ọkụkọ a na-ere abụọ ya ọ na-abịakwa ụnụ tara nye ọjị ọnụ abụ mmụọ ọma nke anyị fụrụ anya maka na ọ bụ ebe mmadụ jere gba afa ije nga eji ịgba afa gwaghị na ụra asị ezori ọha na-eme ejebere m ịgba afa ruo ebe ahụ ruo nga asị na nna nwere ihe o metere ejekọtara n'ụlọ ụka asị na ọ jekọtara onye ekpere igbuo na o mere papa unu mere ọ bụrụ eziokwu ihe o metere ya buru ụmụazị kwuru na ihe m metara mụ ya ebu nke ụmụ metara ha burukwe nsụwa mmadụ ya dịkwa mma nwa nke ndịkwa mma nsụwa mmadụ gabakwa agaba nke m gabakwa agaba mụrụ anyị sị na nwa nke m aya aga nke a kwụrụkwana nke m ya aga mgbe sị na nwa nke m aya adị nke a nwụnarị ya na nke m ga-adị ọ bara akụ ya riekwa akụ ọ gbakwara akụ si na m aya eri mma eri akụ nwa ọ gbakwara nke ya erikwe na erio ihe a na-ekwu okwu ya bụ ọdịnala Igbo ka a na-eme a na-agọ ọdịnala ọ dịka ya ka eji asị na a na-agọ mmụọ ka anyị na-agọ ihe n'ụbọchị nke taata ụfọdụ na-abụ ụfọ nna aha ụfọ nna aha ụfọ arụsị obodo agbụkwa m mmụọ nọ n'ikwu nne mbụ baa ekwe mbụ mmụọ nke anyị na-ekwu okwu ya ndị ọhụụ baa ekwe mbụ kwa bịa bịa wure n'izu ụmụ mmụọ niile abịa na bịa wure nzu agụgụrụ mbụ ọkụrụ nkwoji bịa na bịa wure ọjị na ọjị dị wure na ọjị ọ na-afada kacha ụka were nsọ nsị china ọya ekwu etighị aha Jizọs ọ na-aga ahịa etighi ya ọga ya bụ n'ụbọchị nke taata ya na-asị ebu anyị na-asị ohu mmụọ mmụọ bụ mmụọ mana na be anyị ka unu bịa ṅụrụ mma mgbe anyị ga-eje eje ịta mmanya eburu m ụzọ deta ya na nke eze anụ ọma ṅụrụ mmadụ ofe eze anụrụ ṅụrụkwa mmanya agụbụ ike onye ihe bụ ezinna ka e bụ ofu itiri n'ala ana m asị ofu itiri n'ala o titere anyị ogologo ndụ a na-anwụ nwe ka o titere anyị ihe akụ titekwuru ụmụnne anyị ndị ọzọ ogologo ndụ titere obodo anyị ogologo ndụ titere ihe akụ akụrụ ihe enwe kwa na eziokwu nke abụọ ọfọ nna aka m bịara wee gụọ ihe anyị nke abụọ ọfọ jikọtara ogbe a na-akpọ ngalaba nke anyị a na-akpọ ihe edi ya bụkwa ṅụrụkwa mmanya afọ anọ m anụkwa ka nna a na-ekwukwa ya bụkwa ṅụrụkwa mmanya ọkwa mmanya ha a na-ata ikwu unu mgbe ya ka m bịakwara ịta ikwu unu nke gboo ka unu were marakwana nga ahụ nna anyị ha debere were kwuba okwu ihe dị na be anyị ka na-ekwu ya onye ka bụ ka ọ hapụrụ anyị ọfọ nna anyị ịkacha ike gwụ ichigatakwa ejekwurụkwa ebe ahụ ọ bụrụ na ịkwụpụ hapụrụ anyị ya onye abịa ikwu ụra asị anyị na-ewe otu egwu dịkwa mkwụ mmanya adịghị
ọkụkọ ya dịkwa n'enyi ụrasị ezo ha na-ekwuekwana onye ka enye furu ka ọ na-ekwu okwu na o nwere otu ahụ mmiri ekwe ezo na be anyị eso na ndị churu mmiri n'udu were jebe ihe ụras anyị wee jegide wee ruo n'ihu ụras were na-agbasi mmiri n'udu gbaba mmiri n'udu adịghị ihe ụras gbaicha mgbe anyị ji a na-agba nga ahụ were lachigata kpochachi ihe ụras rụchapịa mgbe anyị ji a na-agba nga ahụ were napụta na azụba etụkas mmiri erejie ana m eme ya nchefu mkpụrụ mmiri egbegbegbegbegbegbegbe ụras nwụrụkwa mmanya ama m ihe m na-ekwu ihe m fụrụ mere n'ihu anyị ihe mere n'ihu ka m na-agwa gị ya ka eji kpọọ omere n'ihu onye ọ bụ eziokwu ọfọ dị iche iche bụ ọfọ aka maka niile nwụrụ nga tụtere ihe ọma ka anyị saa niile ma ha ṅụrụkwa mmanya anyị saa niile ṅụrụkwa mmanya ọfọ aṅụrụ mmadụ ṅụrụkwa mmanya ọfọ aṅụrụ mmadụ ṅụrụkwa mmanya ọkwara aṅụrụ mmadụ a bịara were mụta n'eze anụrụ nwa aṅụrụ mmadụ ọkwa ka eji akpọ eze anụrụ nwa aṅụrụ mmadụ ewere nwere ụfọ ụras mana mgbe ahụ tupu enwebe aṅụrụ mmadụ na ihe dị anọ ya nanị ya bụ anyị wee sị ka ihe ọma ṅụkwanụ mmanya o mmụọ niile a na-ebe a ṅụrụkwanụ mmanya o ihe nji kpọọ ya mmụọ ọma bụ na onwebeghị nke anyị fụrụ na-aga anyị ahụ onwebeghị nke anyị fụrụ na-ata anyị afọ ya ka nji kpọọ ya mmụọ ọma ya gụrụ ọnwụ mmụọ dịbe anyị ya ọfọ nna aha ya bụ na onye ọbụla sị na ya ya nọ anyị awụfuo ya ka mmanya izu ha bụkwa n'otu ngwa This one is a pastor